Ise Amokwe Tv. Tata, oluge de ude walu. Ise Ude walu. Ise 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 Eziko na Amokwe television amandi ude. Yaje tabiri na jelo zi. Ise Wakala wa ise ni ya ha yi ga bu na mama ya ni ru aba ezigbo ofo go ya. O ga eme na tira na. Ise Oya o ti na ya amandi ndodoro nka asim yaje doru n'ozu. Ise Otro no mnogide ngana sotia. Na se wa ma bu no wa ma bi oso. Na mo ta bu kwa uguru wa ba ha. Wa no so bo mo ha wa no mo. ka anyị na-ekene unu okwu nka na-esere anyị n'anya efu na anya bụ nnukwu mmadụ. Kedu ihe na-agwa ọha na eze chi ebe dị iche iche wee bịa n'ole gị tata ịwara chi? Ihe m na-agwa ọha na eze dị iche iche bụ mụwa bụ odogwu dị n'Igbo dị n'oyibo. Ọsọkwara mmadụ wee na anointing na ọma ha ọdịnala onye ahụ na-emekwa efu. Ofeke dalụ naanị si na ya gara anointing ọ mara na ọ bụ agụ kwatụrụ ya. Ihe nna ya ụmụ Igbo ha natawa nnukwu mmanwụ na ya nọ bụ ọtụrụ ono. Nnukwu ihe mmanwụ ewere na nkebe ugwu o so na mmanwụ izizi gbarụ mana iji gosi na ọ bụ akwa etebụla alụsị ọ nọgidekwasị na ya ama nnanatatịrị ofu ukwu emetụ ihe ọ na-eme. Amaghị Igbo bụ Igbo abịa na chọọchị eweta m high diploma in theology, enwe m degree in Christian theology, enwe m master's degree in church history, PhD in research methodology and in Christian theology. PhD man master's from Montreal Christian University, USA. What I cannot do does not exist. I even the Bible I can do all things through Christ who strengthens me. God will offer him and God created I am the mighty man in battle. So without man, God cannot fight. At all. God look for man. I've less man than the angels. God created now Psalm 82:6. Or see, we are gods. Now you more. Ihe a na-akpọ ndị amụma abụ ọlakụ. Gịnị bụ ọlakụ? Alụsị. Omenala Igbo ga-adị. Ihe anyị ji nwa nkịta bụ agbara nkanụ a na-akpọ ogugwu nkanụ ogugwu ezi. Ịtụwo ya afọ ya na-eji mmanụ ntị. Mana ịtụọ ya ya nwaanyị na-achọ nwa mụ ejima. Ya na ala na-azụ nwa. Oke ibu na-ekewa. Na mba. Mma na-eri mma. Tata anyị gbachara ya akụ n'ụba ga-aba ụba. Ọfọdụ na nghọta ga-echiburu anyị ogbenye. Igbukwara anyị amoosu. Tigbuola anyị ajọ mmụọ. Tigbuola anyị ajọ mmadụ. Tigbuola anyị ihe arịrị. Ihe anya mmiri. Tidokọta ụmụ Igbo bi. Anyị niile ga-abịa ikuku ada amakwanụ n'ọnya. Aka na-ejide awụrụ, ọ na-ejide awụrụ.
afa. Mgbe ndị 9 years today my birthday. 9 years old. Ka atụ m afọ m bido wee gbuwe afọ. Instead of isi na afọ m bụ onye dịkachi. Mmekọ ọnụ si ha. Ụmụ Igbo biko na-ebe n'iwe. Ma ọ bụ mgbe ị gara ọnụ ma n'obodo ndụ ji aka wee chiche ego ogiri ka ọ bụ. Anyị ikewa wee dewe okegbe katafu n'ọbụ nwayọ. Ewepụ na ihe na-eme m bụ ọgbanje na ha mara ihe na-eme m. Edutete mgbe nna m ochie na-eme m. Edewe Aneke. Royal family na-eme m. Wee kpọọ m afasị m were ọchị n'akwa. Ihe mbụbụ akụ na-ewere ihe na-eme m. Na ihe ga-eji kọwara m na m bụ agụ na m amaghị ya alụfọ na ihe. Anya ma m alụ na ihe. Eriro m nri mma alụfọ na ihe. Adị aka m ndị niile na-eri nri. Biko, adụ m mbụ kwuo ya. Si na wa agwọ data. Ihe anyị ga-eri ka anyị na-achọ na keke ri anyị amaghị. Celebrate iri ji a, oriri ọma ga-adị na be. Ihe m na-agọrọ ụmụ Igbo n'ọfụ ugbo. Anyị ga-ekpọrọ agari ofu kpọrọ agari ofu. Anyị biko yi kapụ na-eze na ya ji. Anyị atụrụ gọba ya ji. Anyị agba n'ịba ya ji. Anyị agaghị ụzọ nwere ite ife na ya ji. Anyị akebe ofufe eze na ya ji. Nke ndị niile a na-esi izo, ndị gaba ya ji o. Anyị ọwọba ya ji. Anyị mụtara anyị gọvanọ. His Excellency Gọvanọ Peter Mbabaye. Gọvanọ Peter Mbabaye Ugwueze. Ọ ga-abụ otu ọkụkụ bụ anyị wekwara ya taa. Ọkụkụ were achị na ndị sọrọ ebe ihe. Ụmụ anyị Igbo bụ Igbo. Anyị ekọwa ọbụkwago n'anyị. Sakaba na-abụkwago onye Igbo bụ anyị. Ụmụ Igbo bụ ọbụkwa n'akwa. Ọ bụ n'aka na dị na-ejikwago mgbe ha kata aka. Igbo bụ Igbo bụ ọbụkwa n'akwa anyị. Ọkwa mbụ bụ na mba ka egere mba anyị. Anyị agwa ji na-eke o. Nwaya n'onye, nwaya na-abụọ. Nkwado mba anyị. Ndị isi ofufe ọdọwa ihere. Ndị isi ofufe weke anyị ọmaghị. Akịrị bụ anyị gbapụrụ akị. Akịrị bụ karịkọ nwene. Ndị kwado Chineke, orie na ahụ na nkwọ. Chi nke ahụ na ntakwado, mana nke ahụ na-abịa ga-eru n'ahụ. Anyị ga-eri ji nke 2023 rita ndụ, rita nka, rita ibe akwa, rita ibe ewewe. Ibe ọbụla ka nsi n'iri isi ya ga nsi kwuru oru. Ọbụ nwa ọkụkụ bekwara aka. Ibe mmadụ na gba nwata tara chi ya. Chụmụ ka nsi n'ekiri ebe ga ọ dụra chi ya na chi n'iji. Mana nka mma ọkwụrụ mmadụ mana mmadụ ama mma ka oyi ile. Chụnụ biko, ile na chi na-egbu ada ọbụla